My people, update. Yesterday, I not fit drop video because I did little busy. I did busy that yesterday. My people, not be small something. And I know say e get saga when they trend for social media. No, lady doctors. Some of them don't they do fake miracle, as some of all these pastors they do fake all this thing, fakey thing, so that people go no say na real. They no say not be real. My people, na the saga na e come the trend for social media. No, they say one lady doctor say he dey do arrange, na say they talk. Oh, they say he dey do arrange. One of him boy don leak one video come at my people. He say people when he come arrange, he come pay them, he come give the 10,000, make they come testify, make they come give testimony. Say the work when they work, say they work well, say e dey butike, say they give the power, they give the everything wet money. My people, na so this our brother Okongu come carry video come out. Oh, people when they use say they do the RNG. He say Ayaya they do RNG. My people, may not come be say I to talk, make una watch the full video when Okongu carry come out. My people, this one choke me. Some of all these our lady doctors, some of them, not all, they don't they join all this waiting. Some of all these pastors still they do everywhere. Nowhere is safe now. Oh, nowhere is safe. They don't they do arrange miracle now. No be small something. May not come be say I to talk. Make una regade. Igbo mụrụ nze m ọzọ ekerekwa m unu biko metụrụ m aka na share button ma ọ bụrụ ugbu a gị na-esonyere anyị aha m bụ Maazị Okwu anyị ọnụ na anya na vidiyo ọfụma. Ọ vidiyo abụ the main reason why Okongwu dibia ji wee pull out. O so na major reason Okongwu ji wee pull out. Ndị niile akata ihe fụrụ ebe abịara Thanksgiving ji ịchaka mmụọ, they are all fake. Adị m ga-agwa gị afa ha one by one na ebe ha si enwetago ha. This group of okokos nọ si ebe a, ha na-agba ọkada na Oyago. Ha na-agba ọkada na Oyago. Ofu onye bụ onye Umudioka, onye nke ọzọ na-elodu ibu na Junction. Ọ na-elodu ibu na Oyago Junction, onye agboro. Ha ncha niile kpakarara them. They were all paid by Ayaya onye oshi Nando. Amara m ihe kpatara Nando youth ji wee gba nkịtị. Ayaya ka na-akpagharị freely n'obodo Nando. Amara m ihe kpatara youth ji gba nkịtị. These people are na-akpagharị n'obodo anyị bụ Biafra land. Nene fake testimony, nene ife o ji n'aka, nene ndị si na ha bụ ike. Watch the video ka ọ ghara ịdị ka ndị too much. It's time to expose evil. Afụ na ndị ọcha niile m nafa ji afịa na akwụ m ụgwọ o ife ịchaka mmụọ mere m. M ji ekwuru maka ya, ndị m ekwudebela maka ịchaka mmụọ. Yes. Okay, nna. Daalụ, kedu afa ya? Afa m bụ Ositademma. Ositademma. Okay, ke mbosi iwele ịchaka mmụọ nke dị nka. Ke mbosi iwele ya? Ewere m ya na Jenụwarị ka m bịa were ịchaka mmụọ ma. Okay, so kedu ife o mere? Since nji were ịchaka mmụọ ma ọ bụla sọ ebe ka nje yara gị, o nwere ebe nje gasị mana ebe m ebe were ịchaka mmụọ wee na onye ọcha wee bido memelụ m ọgụ. Nwa ife m gwa emelụ m ya. Nwa ịchaka mmụọ na ife ya emelụ m na-emelụ m ya. Na dị surprise na m pụtakwasị n'ụka ha si na ndị were ịchaka mmụọ na nwere ife ọ na-alụ. Nwa sị ka m bịakwa na mma bịakwupụtakwa ebe m bịa wekwalụ nke m. Na ebe na-akọnfam na n'ihu ya na eze na ndị Igbo bụ na ịchaka mmụọ lụrụ. Ịchaka mmụọ lụrụ m ọlụ ka na-alụlụ echi. Okay. Ọ ka na-alụrụ m ọlụ ọfụma. Okay. Ife m kwụsịrị ime ọgwụgwụ na-emelụ m ya na-aga. Agazie. Okay, nna. Good afternoon, sir. So iji nke ọbịa. So mma like ka egwu ọra na eze efe ịchaka mmụọ mere. Ife o mere ga maka m esigowa. Sisi Jenụwarị m bịa ebe a. Okay. Ife niile na-agala m ọfụma. Ma ife niile sisi na ndị ọ na-agazi ọfụma. Yes. So ịchaka mmụọ, onye na-ekwu maka ịchaka mmụọ na ịchaka mmụọ na-eme nke ọ dị mma. Ọlụgolo m ọlụ. Ọlụgolo m nnekwu ọlụ. Okay. Afịa ka ị na-azụ ka a na-azụ business. Ka ebe ibezi? Ebezi m Ọnịcha. Okay. Agazie. So nna ngwa jide ka m pụzi ya ka igwe melụfe ekpere.
mgbalenu na ndị bịara nye Thanksgiving onye gas na ọ nọ Ọnịcha na ọ na-eme biznes na Ọnịcha obi na-eti kpum nke ọ sị na onye ọcha na-akwụ ụgwọ wuti agịrịga Chineke God na-eni ribs ibe gị na-enwe six pack ị na-enwe agịrịga na-edosi na onye ọcha na-akwụ ụgwọ ka obi esi galasịcha elu oyi bara ahụ obi dịka obi onye nimonia bara ahụ na ndị nyere testimony na ka ha si kwụrụcha ka okoko. Well, in case you don't know, let me explain those people to you. Ha na-elodu ibu na oyi agụ na-agbakwa ọkada ofu onye ka ọzọ m ka egosi unu onye abụ onye Ụmụdịọka youth ebe ka unu nọ nenere ndị a fish them out nonsense. So nna okay ime kada afa ya Onyeka. Okay, so okay. So ife achọrọ nke ịgwọrọ n'eze ife ịchaka mmụọ mele. Now watch his face. Ịchaka mmụọ mele. Unu mara onye ọ bụ mana ọrọtago forum sampalo. Mmadụ ngwara moto o ji aga. Na-ede onye ịchaka mmụọ mere ọgọ. Ịchaka mmụọ ada alụ nọ na-emelụ m ọgọ na-emelụ m ịbụ onye oyi ya n'azụ na-atakwere ihe edozi ụzọ m ụzọ aga n'iru m ụzọ m na ndị mụ na na business fa na-akwụ m ụgwọ m nwere onye na-eli nke ya fanwa na-enye m nke m na-eli wesị na ịchaka mmụọ na-alụ ọrụ na ndị na-ekwute ịchaka mmụọ adịghị eme ife ịchaka mmụọ na-eme ife ọ na-alụ ọrụ ọfụma onye nkwuto na-ekwute ịchaka mmụọ ya eji ana wee zelu mmiri nọ ife nwa bụ onye ekakwu ịchaka mmụọ na-alụ ọrụ m ọrụ ya kemgbe bịa kemgbe emelụ gị nke emelụ m nke m na Novemba ebe oge Ayaya si kwụrụ n'azụ ka Jezebel gbaa ya aka n'azụ ka Jezebel ka Nebukadneza ọ bụla chọrọ ịrụ họteelụ ọ bụla chọrọ iburu ike ụmụ oko nke a na-etụrụ ọzọ nke a akpa amụ eyọpụtara enye unu 150,000 unu abịa call rubbish unu fake testimony anyị na-agbara ọsọ na ndị Pentecostal fake Christianity unu eburukara ebe na omenala ndị ohi nonsense. Biko kedu afa gị? Obiora nọ n'iwu. Okay, biko ịchaka mmụọ nke iji ebe. Okay, so biko mma like ka ikwuo efe ịchaka mmụọ mele. Ebe ịchaka mmụọ mere m abụ m businessman. Okay. Ebe ịchaka mmụọ mere m erika. Okay. Ndị ji m ụgwọ since October m nwetara dara ịchaka mmụọ. Yes. Ndị ji m ụgwọ fa mesịrị kwuo enwe Okay. Wee sị na mma bịa tata ka m kene ịchaka mmụọ ife o mere m. Okay. Okay sir, ngị nwakwanụ kedu afa gị? Afa m bụ Ikenna. Ngị nwa ka ebe ị nọ alụ ọrụ ebe ị na-azụ afịa? Ama azụ afịa na Ọnịcha. Ọnịcha. Okay. Afa m bụ Ikenna Ikeanyị Ọrọneze ekene m unu. Daalụ. Ma ọ bụrụ ife a na-ekwu ezobe na asị na onye ife ọma meelụ ya bịa kwupụta. Okay. Abụ m businessman. Ana m eme business na building material. Okay. Since m na-eme business ife ada aga lụm ka nsi wee che. Na since nji wee bịa welu ịchaka mmụọ na February. Yes. Ife gabalụ m inekwu anya ebe kịta ya fụgbere moto m ga ọfụ ekene ka m bịa inye n'ife ọma ịchaka mmụọ meelụ m. Remote ọkada aghọọla remote moto na remote ọkada otu n'ukwu ọ ghọọla remote moto eziokwu na cheap format nke a dịkwa egwu ọganiru mmadụ na mụnwa na onwe m bụ businessman moto m okwu n'ilo ife m butere nye ebe ahụ ka m bute ya agọzie anya ka ọ na-agakwa n'iru ife ọ ka ya emelụ m n'ọdịnihu ka nkụ na ekene ka m bịa ka m ekene m udo.